Oto dị unu Jesu. Tata bụ ụka nke nrọgoro n'eluigwe nke Onyenwe anyị. Afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile anyị na ha ga-achụ àjà Maasị tata. Na àjà nke Maasị tata, ezinụlọ Nneka na Osi Ụfọndụ na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya n'isi ụmụ ha Victor na Victoria Ụfọndụ, bụ ndị nke Chineke tubere ugo mmụta. Rose Mmụọ na-enye Chineke ekene maka nchekwaba ya na ndụ ya niile, ngọzi ya na odudu ya n'isi nyanwa. Rose Mmụọ na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche, wee na-ayọ ngọzi Chineke, ududu ya na amara ya n'isi nwa ya nwoke Chinedum Udeze Mmụọ, onye nke Chineke dubekwara ugo mmụta. Onye a chọrọ ka a kpaa afọ ya na-ayọ ka Chinyelu Chukwudebelu, onye nke nọ n'ụlọ ọgwụ, ka Chineke biko ka o mee ka o si na-akwa ọya were kunie ọsịsọ, wee na-ayọkwa maka ọdịmma nke ezinụlọ ya. David Akụnwafọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Esta nke Iruka Udemezue, onye nke bụ nwanne nwaanyị nwụrụnụ. Ka mkpụrụ obi Esta nke Iruka Udemezue, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na Maasị nke tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Keta ka anyị were aṅụrị na okwukwe tịkọta ọnụ na ukwe.
onye bịara n'ụwa ịzọpụta ndị nọ n'elu ha, onye nwe anyị na-ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi na-ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị tupu arịrịọ, onye nwe anyị na-ebere. Ka Chineke jide niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe otuto dịrị Chineke n'elu kacha
eluigwe bụ mmeri nke anyị meriri, ebe onye isi anyị buru anyị ụzọ gawa. Anyị ndị bụ akụkụ nke ahụ ya nwere nchekwube na anyị ga-eso ya bata n'otito, onye gara anyị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụbata ụwa niile. Amen. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara narị ndị ozi. Ezigbo Theophilus n'akụkọ nke mbụ, edere m ihe banyere ihe niile Jesu mere na nke ọ kụziri site n'oge ọ malitere ọrụ ya ruo ụbọchị Chineke nyara ya n'eluigwe. Ma tupu Jesu arịgo n'eluigwe, o sitere n'ike mmụọ nsọ kụziere ndị ahụ ọ họpụtara bụ ụmụazụ ya ihe omume dị iche iche. Mgbe ọ hụsịrị ahụhụ ọnwụ, o gosiri mmadụ ndị ahụ onwe ya 10 ụbọchị anọ n'ụzọ dị iche iche na-adịghị na ngafe, na o biliela na ọ dị ndụ. N'oge a, Jesu nọ na-akụziri ụmụazụ ya nye banyere alaeze Chineke. Mgbe ya na ha ziri, o nyesịrị ha iwu ike sị, unu esitere na Jerusalem pụọ ugbu a, kama cherenụ nkwa nke Nna nke unu nụrụ n'ọnụ m. Unu ma na Jọn jiri mmiri mee ndị mmadụ mmiri Chukwu, ma Chineke ga-eji mmụọ nsọ ma unu mmiri Chukwu n'oge na-eteghị aka. Ya mere, mgbe ndị ụmụazụ ahụ gbara, ha wee jụọ Jesu sị, Onyenwe anyị, ọ bụ n'oge a ka ị ga-enyeghachi Izrel alaeze? Jesu wee sị ha, ọ bụghị ihe dịrị unu ịma oge ma ọ bụ ụbọchị nke Nna m debere n'ike nke aka ya. Kama unu ga-anata ike mgbe mmụọ nsọ dakwasịrị unu. Unu ga-abụkwa ndị akaebe n'ime Jerusalem na n'ime Judea na Samaria niile, lụkwa ụwa asatọ. Mgbe Jesu kwụsịrị okwu ndị a, mgbe ndị ụmụazụ ahụ nọ na-ele anya, e wee welie Jesu elu. Igwe ojii wee kpuchie ya, zọpụ ya n'anya ha. Ha wee legide anya n'elu ka ọ na-aga. Ma mgbe ha na-ele anya, na mberede ndị ikom abụọ yi uwe ọcha guzoro ha nso sị, ndị Galili, gịnị mere unu ji guzo n'ebe a anya n'eluigwe? Jesu nke a, onye anya kpọrọ unu rigo n'eluigwe, ga-abịakwa ọzọ, otu ahụ unu hụrụ ya ka ọ na-arịgo n'eluigwe. Okwu nke Osebụrụ. Abụ ọma na nzisa, ihe unu ga-aza bụ, Chineke ji mkpu ọṅụ arụgo n'oche eze ya. Gbuoronụ Onyenwe anyị obi ike, zanụ ya. Sierenụ Chineke mkpu ọṅụ.
agbago. Kweerenụ Chineke ukwe otito, kweenụ ukwe otito, kweerenụ eze anyị ukwe otito, kweenụ ukwe otito. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ya mechara n'akwụkwọ ozi nke Pọl degara ndị Efesọs. Ana m arịọ Chineke nke onye nwe anyị Jesu Kristi, bụ nna nke ka onye unu mmụọ nke amamihe na nke mkpughe, ka o kpughere unu ihe niile banyere Chineke, ka unu wee mara ya. Ana m arịọkwa ka Chineke mara anya nke obi unu, ka unu wee hụ mata ihe bụ olileanya nke dị n'ọkpụkpọ ọkpara unu, matakwa ụdị akụ nke nkwa ahụ dị ka o kwere ndị nsọ ya, matakwa na nnukwu ike ya na-enweghị atụ na-arụsị ọrụ ike n'ebe anyị bụ ndị kwere ekwe. Ike a Chineke na-etinye n'ime anyị bụ otu ike nkwa ahụ o jiri mee ka Kristi si na ndị nwụrụ anwụ bilie, mekwa ka ọ nọdụ n'aka nri nke ike ya n'ebe kachasị elu nke eluigwe. N'ebe ahụ ka Kristi bụrụ isi na-achị ọchịchị niile na ịbụ isi niile na ike niile na ịbụ onye nwe mmadụ na aha niile ụmụ mmadụ na-asọpụrụ, mana ụwa nke a mana nke gaji ya. Chineke dọrọ ihe niile n'okpuru ukwu Kristi, were ya nye ka ọ bụrụ isi nke nzukọ ya na onye isi kachasị elu nke ihe niile. Nzukọ Kristi bụkwa ahụ ya, bụrụkwa ozuzo oke nke onye ahụ na-arụzi ihe niile n'ime mmadụ niile. Okwu nke Osebo.
ndị ụmụazụ Jesu 11 ahụ wee bilie gaa Galili ruo ugwu ahụ Jesu si ha jee. Mgbe ha hụrụ ya, ha gbara isi ala, ma ụfọdụ kpọrọ obi abụọ. Jesu wee bịakwute ha gwa ha okwu sị, Chineke eweela ihe niile nke dị n'eluigwe na nke dị n'ụwa nyefee m n'aka. Ya mere, gaanụ mee mba niile ka ha bụrụ ndị na-eso ụzọ m, na-emerụ ha mmiri Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Kụzierenụ ha ihe niile m nyere unu n'iwu. Lee, anọnyere m unu mgbe niile ruo ọgwụgwụ oge. Oziọma ka o si bụ ụwa. Ka anyị site zọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Anyị bịa anyị bịa Eze Jizọs, anyị bịa anyị bịa. Anyị bịa n'ụlọ gị, anyị bịa ife gị. Eze Jizọs, anyị bịa anyị bịa. Anyị bịa. Jizọs, anyị bịa n'aka ngọzi, anyị bịa n'aka ọgwụgwọ. Eze Jizọs, anyị bịa anyị bịa. Amen. Ụmụnne na Kristi, udo dịrị Jesu. Anyị na-ekelekwa Chineke onye ọ bụ mmasị ya na anyị ga-agbakọ ọzọ n'ụbọchị taa wee chụọ aja misa iji wee fee ya ofufe. Tata nzukọ na-eli olili maka mmakọ n'eluigwe nke dị nwere anyị Jesu Kristi. Ụka na-abịanụ ga-abụ Pentikọst, mgbe anyị na-eli olili maka ọbịbịa nke Mmụọ Nsọ. Emume nke mmakọ n'eluigwe nke Jesu na-echetara anyị maka olileanya nke anyị nwere na anyị na Jesu ga-anọ n'alaeze ya. N'ihe ọgụgụ nke ozi ọma nke ụbọchị tata, Jesu nyere anyị iwu ka anyị bụrụ ndị ga na-ekwusa ozi ọma. Jesu kwuru sị, gaa n'ụwa kwusara na ihe niile ekere eke ozi ọma. N'ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ nke Ọrụ Ndị Ozi, Jesu nyekwara anyị otu iwu ahụ. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị na ha ga-abụ ndị akaebe ya bido na Jerusalem ruo n'ala Judia na Samaria wee gbasaa n'ụwa niile. Ọ bụ ọrụ ka Jesu kere anyị. Ọ bụ ọrụ nke Chineke, ọrụ nke ịgbasa ozi ọma. Ọ bụ ọrụ nke ime ka Jesu ka ụwa mata onye Jesu bụ. Ọrụ ime ka ụwa mata Jesu Kristi. Ọ bụkwa ọrụ nke ife Chineke ofufe n'ime mmụọ na n'eziokwu. Ọrụ ife Chineke n'anya na
site n'okwu ọnụ anyị na site n'omume anyị gaa. Mana ọ kasị mkpa na anyị gara ekwupụta Jesu site n'ụdị ndụ nke anyị na-ebi, site n'omume anyị gaa. N'ihi na anyị na-ekwu okwu sị na mmadụ anaghị enye ihe onwe ya ọ bụrụ na ndụ na mmụọ nke Kristi anọghị n'ime anyị. Kedu ka anyị ga-esi kwupụta Jesu nke ọma n'ebe ndị ọzọ nọ? Ya bụ, anyị ga-ebidogodu omume anyị n'ihe ọrụ nke abụọ nke si n'akwụkwọ ozi Pọl degara ndị Efesọs. A gwara anyị na ọrụ ọbụla bụ ọgwụgwọ ka Jesu kpọrọ anyị. Ọrụ nke ịgbasa ozi ọma bụ ọgwụgwọ. Pọl wee kpee ekpere ka Chineke mee mmụọ anyị ka anyị were nghọta ọfụma mgbe ọ dị bụ onye nwere ugwu na ọgwụgwọ nke Jesu kpọrọ anyị. Ekpere anyị n'ụbọchị taa wee bụrụzie ka Chineke na-agba anyị ume ka anyị wee nwee ike ịbụ ndị ezigbo akaebe wee nye ozi ọma nke Kristi site n'okwu ọnụ anyị na site n'omume anyị. Nke a bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke maka ndị niile n'ezinụlọ ha nwụrụ anwụ, ndị na-eje ozi n'oge dị oge a,
ndị mmadụ nke ndị obodo ha ka ha nweta nkasi obi n'ezi ncheta nke ọrụ dị ebube nke ndị nke ha nwụrụ anwụ rụrụ, ma tụkwasị nchekwube ha na Chineke onye hụrụ ha n'anya. Anyị arịọ ụdị maka ọrịa bụ coronavirus. Anyị arịọ ọgụ Chineke ka ị were ike okwu gị wee kwagidesi anyị ike n'okwukwe anyị, ka anyị wee kwesie ike na gị, ghara ịdapụ okwukwe. Anyị arịọ ọgụ dị maka ndị ọgbakọ okwukwe anyị na St. Eugene, ka anyị were ezi ihe ma nọgidesie ike na ọkpụkpọ Chineke kpọrọ anyị site na baptizim, iji dị ndụ na-ejere gị ozi oge niile. Anyị arịọ ọgụ dị maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị dị anyị n'obi na ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị tata, ndị nwụrụ na nso a n'ọdachi dị iche iche, ka ha keta oke na ebere Chineke na alaeze nke eluigwe. Anyị arịọ ọgụ dị ka anyị lọtazi isi ugbu a kọsa Chineke mba anyị ndị ọzọ gaa. Chineke jike niile dị ebi ebi, nnakasị afọma, anyị bụ ụmụ gị, eburugo mba anyị dị iche iche wee bịa n'iru gị, wee na-arịọ ka ị na-agọzi anyị, na-echekwaba anyị, na-agbaziri anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị, biko nara onyinye na arịrịọ nke anyị onye site na aja nke anyị nsọ na ofufe nsọ anyị na-efe gị, mee ka anyị bata n'otito nke eluigwe site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, welite n'obi elu, o kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile ebe niile onye nsọ Chineke
na-eji ike niile onye ụwa tụrụ ụwa site na Kristi dị nwa n'anyị, onye mgbe o sichara n'ọnwụ bilite gosiri onwe ya n'ebe ndị ụmụazụ ya niile nọ, were onye n'igwe ka ha na-ele ya anya iji mee ka anyị keta oke na ịbụ Chukwu nke ọ bụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'okwukwe na-asị: etu ahụ bụ ezi mee mgbe achọrọ ndị anya asị o gburu iko mmanya ebe dị ekele na otuto onye ihe maazị ya sị nara m nke ahụ ọrụ ihu niile ka bido nke ọbara ka ọgbada ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ọnọdụ na n'ihi mmadụ niile ga-ewebe ahụ njọ na-emeghị nke a na ncheta nke ka anyị kwupụta na ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Amen.
kwere nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi ọchịchị nke gị, onwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụ n'udo nke m ka m na-enye ụlọ. Elekwana anya na nje anyị, kama lekwasị anya n'udo gị nzukọ gị. Nye ya udo, ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebebe. Udo nke ose bụ kwadoro mgbe niile. Ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị m ike n'ezie na ịnọ na sakramenti Eucharistia dịkasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi m niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ niile na-ewute m n'obi nke ukwuu. Arịọ m gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị. Ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a, biko batanụ n'ime obi m ka ị bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka m kewapụ onwe m n'ime gị. Amen. Bata
Ka anyị rịọ arịrịọ. Chineke onye nzọpụta anyị, chee ntị nụrụ arịrịọ anyị. Biko were ihe omimi nke a kacha nsọ mee ka nzukọ gị gasị ụwa niile nke bụ ahụ Kristi nwee ntụkwasị obi inweta otu ebube ahụ etubere Kristi onye bụ isi anyị. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Anyị nwere obere ọkwa one ofu onye n'ime anyị, Anthony Anayo Nwaugo, mama ya rapụrụ, mama ya bụ eze nwanyị Chika Mary Nwaugo Obi. Ọ nwụrụ na ụbọchị ọnwa abụọ dị na mkpụrụ ụbọchị 10. Anyị wee na-ayọkwa na-elotara anyị ka anyị mee ka anyị si eme. Ị na-elote mama ya n'ekpere, na-akpọkwa ya, na-eme ka anyị si eme ma onye otu anyị ihe metere. Anyị ji oghere anụwa were na-elotekwara anyị niile ndị nwere envelopes, ndị chọrọ inye ihe ọbụla ka parish anyị were kwudo na-aga n'ihu, na parish anyị adịrọ kwarantine dị ncha na ọ na-aga n'ihu. So biko ka anyị gbaa mbọ. Ị nwere ike itinye envelope na mail ma ọ bịakwa ebe a nụwa tinye ya n'ebe a na-etinye leta ma ọ bụrụ na a na-etinye ya n'ụlọ. Anyị were oghere a wee na-elotekwara anyị na ụbọchị Mọnde bụ Memorial Day. So ka anyị lote were na-ekene onye ọbụla. Parish anyị were na-asị onye ọbụla Happy Memorial Day n'echi niile bụ Mọnde. N'otu aka ahụ anyị na-ekene ndị otu anyị niile, ndị Igbo Catholic Community anyị niile, ka anyị na-ejisi onwe anyị ike ka ngọzi Chineke na-anọnyere anyị, ma nke ka nke ka anyị kenekwa ụkọchukwu anyị nke du anyị na aja nke Maasị tata bụ ụkọchukwu Jude Umeobi. Ka akpọkọrọ ya aka. Daalụ. Tupu anyị enyeba ngọzi gbazụ ka anyị kerekwa anyị niile. Ọ bụ eziokwu na anyị nọ n'ọgba dị iche iche, anyị nọ n'ụlọ esi dị na Maasị etu ọnọdụ si wee dị. Anyị na-ekele mmadụ ncha na-ayọkwa ngọzi mgbaziri n'odudu nke Chineke site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịgo ka anyị naba n'udo. Chukwu. Aka Chineke nyere nna ya, ọlụebube ya emerụgharị ebe nọ. Isi ike ndụ dị na-adịghị ezara. Aka ya, aka Chineke nyere nna aka ya, aka ya, aka Chineke nyere nna. Ọlụebube ya emerụgharị ebe nọ. Isi ike ndụ dị na-adịghị ezara. Aka ya, aka Chineke nyere nna. Ọ gbara papa, aka ya na-eche ndị na-asọ ya oji. Ọlụebube ya, ọ na-ebugharị ebe ndị Igbo niile nọ. Isi ike ndụ dị na-adịghị ezara. Aka ya, aka Chineke nyere nna.